Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwugo na ndị nkuzi bụ ndị ọnọdụ ihe gbasatara ọdịnihu anyị doro anya. Gọvanọ Soludo kwupụtara nke a na 2024 World Teachers Day Celebration emere na Teachers House bụ nke dị n'Awka. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana gara ya bụ mmemme pụtara anyị akụkọ. Ya bụ gọvanọ onye mere ka amata na ọ bụrụ na achọ ka amara ọdịnihu obodo ọbụla a ga-enyocha ụdị ọnọdụ agụmakwụkwọ enwere n'obodo ahụ ma kwukwa na ụbọchị ahụ abụghị naanị iji cheta ndị nkuzi kama na ọ bụ iji chetara ha isi ihe ha ji bụrụ ndị nkuzi ma kọwaa nkuzi dịka ọlụ dị nsọ e nyere site n'aka obodo. Na mbụ ka onye isi oche nke Nigerian Union of Teachers ngalaba Anambra State, Comrade Chika Chukwudozie, kenere gọvanọ maka ihe ndị o mepụtagoro na ya bụ agụmakwụkwọ ma kwe nkwa na a ga na-aga n'iru na-akwado ọchịchị ya. Isiokwu mmemme nke afọ a bụ Valuing Teachers' Choices Towards a New Social Contract for Education bụ nke ndị bịara ya gụnyere onye kọmishọna ahụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude, ndị isi oche Anambra State Universal Basic Education Board nakwa Post Primary School Service Commission, Dọkịnta Vera Nwadinobi na prọfesọ na Ọkammụta Nkechi Igediugwu.